Igbo ndị ọma na-ege anyị ntị n'ụbọchị nke taa, anyị abịakwala ọzọ n'izu ụka a iwetara unu ọmụmụ asụsụ Igbo dịka anyị si ewetara unu Igbo. Cheta na m gwara unu na emebecha mkpụrụ okwu anyị ga-emebe ahịrịokwu. N'izu ụka anyị ga-eleba anya na ahịrịokwu. Ọ bụ na ị ka na ya mbụ ị na-ahụ ihe onyonyo ma na ihe ọkpụkpọ soshal midia, ohere dịkwara gị ịga chọọ ndị mbụ nke mmemme ịghọta ihe anyị na-akọwa. Anyị na-ewetara unu ọmụmụ asụsụ Igbo na ihe anyị ji eme ya na isi na asụsụ Igbo agaghị esi. Ngwa anyị emepechana mkpụrụ okwu, anyị ga-ewetaziri unu ahịrịokwu. Mana tupu anyị amalite iji mkpụrụ okwu ndị ahụ emebe ahịrịokwu, anyị ga-eleba anya ịmata ihe ahịrịokwu pụtara n'asụsụ Igbo. Gịnị bụ ahịrịokwu? Ngwa ka anyị lee anya n'ugbo ode anyị. Gịnị bụ ahịrịokwu? Ahịrịokwu bụ mkpụrụ okwu ma ọ bụ mkpụrụ okwu ole na ole jikọtara ọnụ n'usoro ziri ezi nke nwere nghọta zuru oke. Mkpụrụ okwu ofu ma ọ bụ ole na ole, abụọ ma ọ bụ atọ jikọtara ọnụ n'ụzọ kwesịrị ekwesị, n'ụzọ ziri ezi, wee nwee nghọta zuru oke. Ọ ihe a na-akpọ ahịrịokwu. Ahịrịokwu ọbụla kwesịrị inwe nghọta zuru oke. Ile anya na ahịrịokwu na-enwe mkpụrụ okwu ole na ole n'ime ya. Ọ ya ka a na-akpọ ahịrịokwu. Ọ bụghị mkpụrụ okwu. Mkpụrụ okwu bụ nọrọ onwe ya, mana mkpụrụ okwu ahụ dị abụọ ma ọ bụ atọ, ọ ghọọla ihe anyị na-akpọ ahịrịokwu. Mana ile mpụtara ya, nghọta, ọ ga-enwekwa nghọta zuru oke. Enwere ụdị ahịrịokwu dị iche iche. Mana ụbọchị nke taa, anyị ga-eji mkpụrụ okwu mepụta otu n'ime ahịrịokwu nke a na-akpọ ahịrị mfe. Ahịrị mfe bụ nke ndị oyibo na-akpọ simple sentence. Ọ na-enwe naanị otu ngwa. Gịnị bụ ngwa? Verb, action word, ọdịrị word. Ọ na-enwe naanị otu ngwa. Ngwa lee ọmụmaatụ mkpụrụ okwu ndị ahụ anyị mebere, anyị ga-eji ya mepụta ahịrị mfe. Were ọmụmaatụ nke mbụ. Anyị gara ahịa. Ngwa lee mpụtara ya, lee ntụgharị ya ma tụgharị anyị gara ahịa n'asụsụ Bekee. We went to market.